UGWUMBA. Ọtụtụ ndị mmadụ ekwu n'ihe dị iche iche maka ụra a mara tata ọsọ ga-ekpọ ya inauguration slap mana ya bụ ụra dara ụda. Nsogbu wee bụrụ kedu ihe ụmụ nwaanyị na-abụ ndị ndu ụmụ nwaanyị ndị Igbo ji ga mebe onwe ha ọ bụghị n'ebe ọzọ kama na ụmụ ahịa n'ụbọchị tata a na-amanye ọgbụ ọfụ n'ihe gbasara ọchịchị Anambra steeti bụ nke ga-emetụta ndị Igbo niile gbaa gburugburu. Gịnị ka Osodieme chọrọ gawa n'oche ebe Bianca nọ? Nke mbụ bụ na a tụrụ anya na etu ọ na-azụ Osodieme na ya na di ya kwesịrị ịnọ mana ya na di ya anọghọ tutu amacha ụra. O rutekwa n'ọrụ n'ihu di ya na-akpọ nwaanyị ibe ya ashawo. Ọ bụrụ mgbe ndị ụmụada na-emetụ ihe ha ji bụrụ ụmụada a ga-akpọpụta ha na-abụpịa ha ụtarị mana ajụjụ a ga-ajụ bụ onye buru ọgụ gakwuru bibie. Atụrụ sị na ya amaghị agba egwu abụghịkwa maka eburu egwu gbafee ama nne ya. Ya mere na a ga-ajụ kedu ihe kpatara Osodieme ji chọrọ ya bụ nwaanyị gaba. Ihe ọ gwara ha ka anyị na-anụ ọsụsọ ihe anyị nụrụ bụ ashawo nụkwa na amara ụra dara gbawanyị. Kedu etu mmadụ ji chọọ imebi tata aṅụrị dị na Anambra steeti, obi ụtọ ndị Anambra steeti ji chọọ ịnabata Prọfesọ Charles Soludo dịka onye ọchịchị ọhụrụ nke Anambra steeti? Gịnị ka ha ji chọọ ime onwe ha unyi n'ihu? Onye ajụjụ a na-agakarị bụ Osodieme bụ onye na-akwanyere di ugwu na di nọ ebe ahụ rukwa na mgbe di na-asị ya nwaanyị n'ozuo anyị fụrụ ihe mere ebe ahụ. Ị makwa na mgbe gboo n'ihe a bụ ihe eji achụ na nwaanyị ịnụ ọgụ n'ụmụahịa nke a karịziri ụmụahịa. Ọ bụrụ na Osodieme akwanyere di ugwu ọ pụtara na ọ bụrụ na anyị họpụta ya dịka onye sinetọ na ihe ọ ga-aga na Abuja bụ ịga nụọ ọgụ ịga dọkasị akwa. Ụfọdụ nọ n'ebe ahụ na-achị anyị off camera Uwaezuoke blọka n'ụdị ka esi na ebe a maara na ihe mere emego. Mgbe Uwaezuoke nụrụ ya gee ntị ka ị nụrụ ihe Uwaezuoke kwuru. Ya ka nwaanyị ji buru nri ka o butere di ya ka o hụnata na debe nne na trempan ahụrụ siri ike nwaanyị wee sesara aka na trempan ọ dachagarara n'elu tebụl ka noizi efere wee kọva noizi ahụrụ ya di ya wee lekọta ya anya wee sị ya na ya anụgo nke ike kwuru nụ nke efere kwuru. Ọ dị mma anyị anụgo nke ike kwuru nụ nke efere kwuru n'ụdị na tupu ndị na-asị anyị agbanyụ ha makwudo na ya bụ ihe agasa na mba ụwa niile. Mmechi ihu emechuru tata ebe a na-anụ ọgụ n'ụmụahịa ọ bụghị naanị na ara na anwụ mana onye ọbụla arịa pụrụ ahịa ma a na-arịa nke ahụ aghọ n'overdose. Ya bụ na anyị na-asị ụmụ nwaanyị a biko na-emechu n'anya ihu ọ kachasị Osodieme tata ka unu na-arịtu n'ọkwa ọchịchị ị ga-eji nwaanyị ga zuo ike. Ọ bụrụgodu na enwere gị na ya kọrọ ọnụ n'ahịa ọ bụ n'ihu dị ka ị ga-abịa ịnụ ọgụ. Anyị na-akagbu ya na-akatụ ya na ọ dịghị mma. Biko ọzọ emezina ihe dị njọ dị njọ ọzọ emezina. Ọtụtụ ndị mmadụ ekwukwa na sị na ụdị a na ọma mmekwa m ụdị ọma mmekwa m mana nwaanyị nyere anyị Uwaezuoke. Ọ bụrụ na ọmụnwa ka o mere ihe m ga-eme bụ nwaanyị ahụ ọ ya alara ụlọ. Anyị ama ekwekwana nwaanyị jee ṅụọ iyi maka onye ọbụla jiri maka nwaanyị ṅụọ iyi na-egbu ya gbochapụ ihe niile o nwere. Ya ga-eji si na mpalaka nwaanyị na-esi ebe a gbagide karịa ọjị ruo obodo oyibo. Ugo nwaanyị bụ na azụ isi ka a na-etu ya ọ dapụ ime ka ọ bụ n'isi ka o siri dapụ. Ọsọ abụghị ọsọ ka nwaanyị na-agbaba jide nni nwa ya aka ezigbo ọsọ mee nni nwa na-ajụ ya n'anya na-ajụ ya n'otugbe nwa ya nara ụlọ si jee. Ọ dị mma ọ bụ eziokwu na gọvanọ Charles Soludo onye na mgbaghara ma kwuo okwu eji etie ndị mmadụ aka n'obi emekwara na ọ na-ewute onye ọbụla mana a na-atụ anya na ndị okenye ga-apụta tinye ya bụ okwu ọnụ. Ndị eze ọdịnala n'ala Igbo ọkachasị na Anambra steeti na-atụ anya na unu ga-apụta tinye ya bụ okwu ọnụ. Ọ bụrụ na o kweghị omume ikpeziri ụmụ nwaanyị a ha emebozina ndị Igbo anyị n'ezi na ọ dịghị mma. Biko etu ọbụla a ga-esi mee ya ma sị ọzọ emezina ọpụ ifo etu ebu ọkụ na-agbara nsị egbe ka ebukwa nsị egbe na-agbara ọkụ. Ya bụ onye ọbụla achọ akpọ n'ibi onye nkuri kịta ụra ada na kpam ọ dawa na kpam. Igbo paratulenu ka emesianụ.
Opurobios Igwe Ejenga.